ọ bụrụ na ochie dibịa anwụọ ofeke eburu ekete tigharịba ochie dibịa chụkwa aja ọ dịka ewere nye ndị mmụọ n'aka ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ekene m unu ụmụnne m ọ bụrụ na ịma onye na-eme dibịa ọdịnala maọbụ dibịa nwoke maọbụ dibịa nwanyị biko were ihe ozi a hafere ya n'aka ọ bụrụ na ịbụ dibịa biko kpụrụ oche gị kpụdete m nso maka na ndị be anyị sị na onye ajụjụ adọkwụnụ efu ụzọ asị ka mma ajụwa m ụmụnne m ndị Igbo a na-alụrụ mmadụ agwụ n'ebe abụghị ana be ya iji wee maatụ mmadụ nwere ike bịa biri be gị as tenant ị hafee lu ya ana gị ka o wee na-akọ ife ikekwe ọ bụrụ na ibi ebe ahụ onye bi ebe ahụ agalụ agwụ kwere mewe ihe ọdịnala o kwesịrị ekwesị dịka o si wee gbasata omenala na ọdịnala Igbo nke ịbụa mmadụ a na-eme dibịa n'obodo abụghị obodo ya maka na okwu a ga-adị ka ahụrụ nke a nọ n'enyu wee nyu nke ga-abụ ijiji harị eche mata burugbuo na ọ bụrụ na dibịa mara gị n'ebe ga-arụrụ gị agwụ bụ on your ancestral home maọbụ ebe ifuru obi maọbụ ebe igotela ana nke ịbụa eche na onye na-eme dibịa na-abụkarị na ana obi ya maọbụ obi ogolo ana maọbụ na ngwuru he ka ọ ga-anọ were na-eme dibịa maka na ihe na-afụzi nke ikpeazụ a na-agbagwoju anya ị ga-afụ mmadụ ọ nọ na ana abụghị ana be ya na-eme dibịa ọ ga-agazi ma ya ka nsị ka njụa m ụmụnne m biko mata amata na anụ taa ka ara eze bụkwara nya bụ na eze na-achị ọfụma ka anyị mee ngwa ngwa wee meghara ọdachi ụmụnne m ndị Igbo ka obe nnụnụ ọ nụrụ kara ibe ya cheta na ọ bụ Maazị UC na-ekwu ụmụnne m ga-emesịa